Ekene Ndi OMa. I went to see you happy new. Yeah. No. I'm not going to show you na try maka Oge Ekene Ndi OMa. I anashte gazo. Yeah? On one noon, okay, on your Hillary Chukwebuka, na wada. Ebere Osman. Oh, wada umudimu Amokwe. Uzenugu. Nduzi Enugu. Ọ bụ na tanwa bi na-esoyela anyị na Oge Ekene Ndi OMa, anyị na-asị gị nnọọ. Oge Ekene Ndi OMa bụ oge anyị wepụtara anyị ga na-eji eziga ozi ebe dị iche iche. Dịka gị nwa bụ onye ọma na-esonyere anyị n'Oge Ekene Ndi OMa, ị nwere ike izitere anyị ozi saa anyị kene gị. Ị nwere ike izitere ozi saa anyị kene ndị enyi gị, ezinụlọ gị, ndị gị na ha na-azụ afịa. Daalụnụ. Ọ dị mkpa na ikenere ndị gị na ha na-emeke maka asị na ekene dike na nke o mere ọzọ. Anyị wee na-asị unu daalụnụ maka isonyere anyị ụbọchị Wednesday ọbụla ka anyị ji ewetara unu Oge Ekene Ndi OMa. Tata na ozi anyị bụ wee bịa buru ibu ọkarịtawa ndị dịgasị iche iche anyị na-ekene taa nwa. Mana chetakwa ka anyị na-akpọ ya bụ aha ogbokwa oyi ichetere ịchọ ka anyị kene egbu n'oge ideela anyị na comment section anyị ga-ahụkwa wee gụpụta ya bụ aha na-ekene gị. Ọ dị oke mkpa. Na nke izizi onye ize anyị ji akwụ ya bụ Chief Dr. Tony Eze bụ Managing Director CEO of Specialty Drilling Fluids Limited Port Harcourt na Transamadi ka ọ dị. Bụkwara onye isi Channel Engineering Limited nnukwu ụlọ ọrụ na-arụpụta ihe dị iche iche dịka ụzọ na ihe ndị ọzọ dị iche iche. Anyị siri Tony Eze ya bara gị ebe ọ bụla ị nọ ijikwa ohere a wee na-ekene ndị be eze woyika niile. Ishi anyị kenele gị ndị be eze woyika niile. Shikwa anyị kenele gị ụmụaka gị Ugochukwu Eze, Ifeanyị Eze na ndị ọzọ niile. Anyị wee na-ekene gị na-asị gị ya bara gị ebe ọ bụla ị nọ wee na-asị na dịsie ga-adịrị anyị mma. Anyị na-asị ogologo ndụ na arụ isi ike. Ihe ọma ga na-eme na ndụ anyị. Wee na-asị gị daalụ maka isonyere anyị. Dịka anyị na-ekene unu maka ọkachasị mmemme Krismas eme. Anyị na-ekene nnukwu mmadụ Mr. Samson Aneke. Yes. Ka ị na-echetakwa icheta na ị na-edekwa afa ya bụ Samson. Echefukwe na-epi maka na ichefukwe ya iwe pi. Iwe nsogbu. Anyị wee na-ekene ya bụ nnukwu mmadụ. Ọ ya bụ Chancellor ADF Amokwe Development Foundation. Bụrụkwalụ the MD and the CEO. Yes. UBA na Congo. Ọdọọkwa izi, ọdọọkwa. Ọzikwa nwafọ Amokwe. Nwafọ Amokwe ji eme ọnụ. Nwafọ Amokwe ji eje mba. Ịma na ka anyị na-ekene anyị bụ ndị Amokwe TV. Ya na Wednesday hụkwara anyị ozi. Ọ shịla anyị kenere ihe ndị Amokwe Development Foundation niile. Ọ bụrụ na ị bụ onye Amokwe Development Foundation, ọ shị na ya na-ashị gị wee aka. Nchịkwa ya na-egbufulu ndị batala ọhụrụ okpu maka ewere ndị batala na December wee mere meeting 26 abatala ADF. Ọ shị na ya jikwa ohere a na-ashị ha nnọọ. Wee shịkwa na ya na-ekenekwe ndị Amokwe niile n'ebe dị iche iche n'ụwa niile. Wee na-ayọkwa unu bịa tinye aka na ADF maka ADF dịrị mụ na unu. Ọhịa Mr. Samson Aneke na-aga ọhụma. Ịbụrụkwala ihe Amokwe na-adị mma. Ọ sị gị bịa gbara ọsọ were ije. Ewekwe ihe eji abanye. Ịkpọrịfa isoro ibe gị bịa mewe ihe ha. Ọ bụla ego, ọ bụla akọ na uche. Onye ọbụla iwekwere onye a na-afọs na onye ọbụla iwekwere. Igole eshi mụ na biko jiri aka na nke nwa n'ihe a na-eme mbe anyị dịga mma. O jikwa ohere a na-ekene nhukwe ndị niile bịala ụbọchị ha mere anniversary maka ọnwụ mma ha. O zitere anyị ozi anyị kene ha. Anyị na-achọ unu deme ebe ọ bụla nọ ozi achị n'aka Mr. Samson Aneke. Anyị wee na-achịkwa ya jide ka oji maka na anyị hụ ka flag ya shi efe ewere ozi anyị hụrụ na ADF bọchịwa ọ na-eje South Africa ije ye speech. Anyị na-achịgide eme anyị na-ekene gị Amokwe oge n'azụ deme. Onye ọzọ anyị na-ekene nkwe bụkwa nnukwu mmadụ Ogbuefi injinia na lọlọ ya Chukwu nwee ike ụzọ. Ogbuefi ọnọgolobo ọ bụ uye ya bụ iyom. Lọlọ anyị na-ekene gị Chukwuekwuzo anyị na-ekene gị Ugwumba 1 na Amokwe. Ihe eji etili Ugwumba 1 na Amokwe bụ na ọ lụrụ ụzọ na Amokwe. Ọ tie solar power na Amokwe. Gbafuo mmiri ayara ihe o mere na Amokwe karịrị. Ọ na-akwado nkwe ihe Amokwe TV na-eme. Anyị
wee na-ashị ya deme ya baala gị ebe ọbụla ị nọ ya ba nkwala ọlọ gị ebe ọbụla ọ nọ anyị na-ashị n'ihe ọbụla ntị ekwela aka ga na-aga deme onye ọzọ anyị bụ Ekene anyị na-eje n'ezinụlọ ya bụ ambasadọ Nnamdi Nnebo Alabama ego na-eje ije ego na-eje ije ịma nkọlụ gị na Jenụwarị 3 Amokwe gbabiri ịbụọ o mepere ụlọ ya dịka ụzọ agaghị onweghị ebe obodo a na-eshi o wee bịa ma ndị ji flight ndị ji convoy carnival apaki ndeli moto ya ama nụ be ya dị na ịchọkwa ịma be ya ishikwa be ụzọ be Mekeze ha gbarata ụzọ ahụ tishiki na-eji ahụ efu ụlọ ya by the left ọnụ wee signature owe ka ịgbahie ya ajụọ ya lụrụ ya that day moto park ndeli ahụ niile chie ụzọ ahụ niile chie ajọ ọfụ ya na-ewi ndị dị iche iche amụrụ onye na ego odogwu men ọpọ ndị mana ya bụ period onye ọzọ anyị ji akwụkwọ ya bụ nnukwu mmadụ injinia Okechukwu Success Agụnwanị bụ managing director CEO of Ballroom unu mana onye we Ballroom Enugu ebe a na Ballroom ọbụla ịhụkwala nọọ nnukwu mmadụ onye agụl etiti Amokwe ọya Amokwe be anyị unu mana Ballroom bịa gba ọkụ n'Ọgọst oluzie na Desemba emepeghịkwa ya ọzọ mepezie ya even ọdụmọ refurbish maka ejeli m ya ọbọziko Ballroom dugbo ka ọ dị ihe a na-emezi na Ballroom kịta activities fun ihe niile dịka ya o wee ka eshipị mpụọ ya ịbatakwa ebe ahụ isi ejuo oyi ọgbakwa stres chakwa akpatakwa ego stres arị nhuo ya so anyị na-ashị gị ebe ọbụla ị nọ ịbatakwa Enugu chọwa ebe Ballroom ijekwa otu Igba Junction ahụ ya hụ Ballroom ebe a and ha mekwa 4 years anniversary emedoro isi mmemme karịrị activities onweghị ya na-ahụ ọda dị ya bụ nnukwu mmadụ chịkwana ya jikwa ohere ekene ndị na-abịa patronize Ballroom because na ọ dịghị izi ya mepee Ballroom ndị machi ebe dị iche iche abịa esoyele Ballroom ọ na-achụ unu deme Chukwu gọziwekwa unu ọchịnụ nke unu ga na-agakwa n'ukwu nshi akwado daalụ anyị wee na-ekene nnukwu mmadụ Honorable Chinze James nnukwu mmadụ ya bụ the MD and CEO of Gemtech Pumps Limited ọkaibe na pọmpụ ụgbọala ya bụ ihe bụ the founder of Gemtech Foundation ịmara Gemtech Foundation ọchị n'ezi ọtụtụ ndị mmadụ mbọchị aka ha ka jechere ezi agụ ụlọ akwụkwọ dị iche iche ka ebe ihe ịma na nwoke nwa n'echichara ya hụ na ndị mmadụ na-ata ahụhụ ọtụtụ mmadụ ha na-asọfa dịka n'ụzọ dị iche iche ọ kachasị n'ebe edukeshọn dị owesi nọ ihe dị oke mkpa ka eji ebido kwalitewe ụmụaka anyị kwalitewe ha ebido na ebe na akwụkwọ dị onye na-etinye ọchị n'eze ọtụtụ ndị mmadụ anyị na-ekene ya bụ nnukwu mmadụ eme ebe ọbụla o sikwa weta ya bụ ihe o ji eme ya na Chineke ga-akwụchi ya mmaji pụrụ mmaji ịmakwa na ọya olo n'ezi agụlụkụ gọọmenti mana ọ nọ Lagos na Oduade Market ele afịa ọ bụ na ị chọrọ ana pọmpụ bụ ịgba gbasara pọmpụ eji arụ swimming pool fire fighting equipment ma borehole ma pọmpụ ị na-atị n'ụlọ anywhere ihe niile chọwa Gemtech original ọ dị leak oil high quality ọ da abụọ na abụọ standard ọ bụkwa na ịhụ Gemtech pumps hafụkwa ya ahụ ị na-eme maka ịbụ ihe kwafuchekwa ego ma ọ bụ na ị chọọ ime farming itekwe Gemtech pumps pịam ose ego mmiri ị na-agba na farm gị so kpọtụ Gemtech pump tata ka ihe dị iche na egbe and Gemtech pump Honorable Chinze James chịkwana ya na-ekene ndị dị iche iche different customers all over the country that is patronizing him, that is saying Happy New Year to you people and say that this year will be a more fruitful year for everybody. Mbọchị anyị jere m ntachi igote ihe Piles water bụ ha ya na-use maka ezigbo mmiri ụnụ mana mmiri 9 mile bụ standard ode ewu ogologo akụkọ mmiri 9 mile bụ ịchọkwa gị na mmadụ ịka akọ na mmiri ya chọwa mmiri 9 mile so Piles water bụzi ihe na-ewu ọ bụ na iwetebe ha were can water wee pure water ha were different style ịchọ different size ịchọkwa ịbụ distributor je register ịbụ distributor Piles water so anyị na-ekene onye ọbụla na-esoyela anyị na-achụ unu deme anyị webụrụzi ekene anyị nke ụbọchị tata wee na-aba n'ezinụlọ ndị be Odenigwe anyị na-ahụ nnukwu mmadụ bụ Ogbuefi Ike Odenigwe Ike Ọjị
anyị na-afụ ya na-ahụkwa nwanne ya nwoke bụ ọzọ barista Emeka Odenigwe. Yes. Ọzọ anyị na-ekene gị, anyị na-asị happy new year. Ọzọ anyị na-ekene gị mmadụ ashịgị deme ọzọ bụ nnukwu ọganaiza bụ ọbụ enweghị ihe ọbụla a na-emekwa na ụmụneke mụti ma ihe a niile ma Enugu steeti ma pakeji ihe ọ na-aga aga ọzọ deme na-ekele ngwe na nkwado ị na-enye Amokwe TV. Yes, ya baala gị. Onye ọzọ anyị na-ekene nkwe bụ Chief Barrister na Lọlịa Frank Ude Akụlụnọ 1 oye Ọnịsha Amokwe be ndị bụ Ude a neke bụ oshi mana ọ bụ na USA Akụlụnọ ashịgị ya baala gị na ezinụlọ gị na lọlọ gị ọmarịcha nwunye gị na famili gị niile anyị na-ekene gị na-ashị gị deme o site nkwela ya ozi anyị kenerie ndị Ọnịsha Amokwe niile ndị bụ Ude a neke niile ọ chịrị anyị kenekwerie ndị Ọjị Amokwe niile na ndị Amokwe niile njenara ma ndị Amokwe bụ na ụlọ ndị bụ na Naịjirịa na ndị bụ na USA ọ chịrị ya na-ekene onye zitere ozi abụọ Barrister Frank n'ụlọ ya Ude Akụlụnọ bụ ihe eji mara ya nnukwu mmadụ anyị na-achị gị gụwa aka Amokwe TV na-ekpufukwa ego okpu ka isi akwado anyị na-achị gị ya baala gị. anyị wee na-ekenekwa nnukwu mmadụ na nnukwu ada Amokwe ji ma ọnụ. Onye m na-ekwu maka ya bụ Dr. Nkiru Chinedu Anụnazọ. Ọkwe bụ the nnukwu odeakwụkwọ sekretarị ndị ADF odeakwụkwọ na Disemba anụ ọ ya bụkwa chairman committee organizer ADF party emele and o mere onye ọbụla chịrị ihe abụ the perfect party emenugwo na ahụ bụ udu party a maka ọ dị well organized. DJ na-eme nke ya, MC na-eme nke ya, nri niile zuru onye ọbụla nri dị iche iche and ọkwa local delicacies ịma na dọkịta ọ dịchiwuru nri na-enye mmadụ nsogbu n'ahụ nri a bụ ihe nrichara ahụ ya adị m nke nwa anyị na-achị gị anyị na-enekwa anya ịbịakwa Imo this year ịma na ị na-enye anyị ezigbo nkwado and anyị na-eme appreciate na-achịkwa na ya baala gị ebe ọbụla ihe ọbụla itinyere aka more promotion for your hair ị ga na-ewe promotion otu isi akwado ihe Amokwe TV na-eme ka ị ga na-eche ewe ngozi na ngozi more promotion and promotion in Jesus name. Amen. Onye ọzọ anyị ji nkwa akwụ ya bụ Ogbuefi Engineer Obumigwe onye abụ the managing director CEO of Ozi Rock Properties. Ozi Rock Properties a na-ekwu ihe a bụ ịchọkwa anị ịchọkwa ụlọ anything that property go and meet Engineer Obumigwe ọnụkwu mara bụ ọbụ Ogbuefi bụ ọbụ ya mụ echugbula Ogbuefi ọgbakwa na na-eti o chiri ejelumie and onye adịkwa in charge of Ozi Rock Garden ma mụ onyinye extension enwe nke dị na station wee nke dị na Transekulu ọ bụ na ịgba ndekweru ịchọta denta ịjụ ndị ese denta anyị chọtakwa denta itinye isi n'ihu denta ahụzi aga by the right gbadawa ka ị na-afụ express ahụ ruti mba o nwere ebe ị ga-erute enwere chọọchị a na-akpọ Mater Dei Catholic Church that junction ahụ ị ga-emezi ka ị baa Main Road ị ga na-ahụtazi Main Road jee Timba n'ezie ma mụ onyinye extension ihe Ozi Rock Garden ọzọ ịchọ ọjụgbọ ụkpaka nkwụcha dị oke bushmeat ihe a niile ọ dị ebe ahụ gbakwala ji ewe kịta ọ dị oke mkpa ebe m na-eje ewetawa onwe m na nchọkwa izu ike anyị na-achọ unu daalụnụ. As you are joining Amokwe TV, make sure you tell us where you're joining us from. Tell us anybody that you want us to greet. Anybody you want us to greet, send your greetings to us. We are seeing all of you live. You're watching us different places and different places of the world. Send your greetings so that we'll greet your people, greet you or any other person. Write it in the comment section. We are watching. I will be like an I never on the baneke. I went out nnukwu mmadụ nwada Lady Akụnna Aneke. Ọ ya like ihe Amokwe na-eme too much. Ọ na-akwado ihe Amokwe TV na-eme. Akwado ihe Amokwe na-eme. Ịma na oshi US nata maka ma ADF meeting na ihe dị iche iche ka ọ hụshi ụmụnne ya na ihe ndị ọzọ. So anyị na-achị Lady Akụnna Aneke jide ka iji. Ọ nnukwu nwanyị bụ ọbụ okwele ụlọ ọgwụ n'obodo oyibo ọkwa obere mara ndị ihe a ji ekene ekwere ege mbụ na o so ndị mere organize this free medical care emene 28 ọ ya bụ ka ihe kwụ n'ụzọ mee na emeghọ ihe a na-eme first come first serve ma ebu nwa oye ọsọ gị otu ọbụla ịhakwa les ma ndị kagolo nka na ịma ntụkwudo anyị ekpụbata gị ma ọkwa ndị ọzọ ị ga-akwụ na line ewe kanopi ebe esi etidebe oche ha nọrọ so akpọkwa anyị ịbata ya na-eme organize nke abụghị shịgbagoro gbada so anyị na-achị ya deme ya na ndị medical mission a niile ma nnukwu nwanyị Mrs. Vicky Ene ọ na-arụ na NYSC ọ steeti director NYSC ọ kpọtara steeti coordinator NYSC
ọkpọta ndị kọpa soro na-eme organize na direct ihe a na-eme ma dọkịta Maduka Ife ọ traịla anyị na-achị ya baalụ ma ibu dọkịta Nkiru ka anụ asọ o nwere ebe ọ na-enọ ebe ọ bụ na akpọkwala ihe Amokwe ọ na-anọ so ndị a niile ma ndị a chetara ma ndị anyị chetara ma dọkịta Ngene bụ dọkịta nọ na ahịhịa ahụ o soghịkwa so anyị na-ekene unu niile na-achị unu daalụ. Onye ọzọ anyị jikwa ozi ya bụ barista Emeka Chibuoke bụ onye ama dịka Aziza Amokwe. Aziza Amokwe anyị na-ekene gị nnukwu nwoke ka ịbụ anyị na-ekene nkwele ụlọ gị maka na anyị mara mụ na unu ya mazị ụhụ mgbe ọbụla nkwara unu na-amasị unu foto Aziza Amokwe anyị na-ekene gị shi abaala gị n'ahọ nwa ya amara anyị mma anyị na-achị gị happy new month na-ekene gị na-achị gị deme maka mbọ ị na-agba hụ na Amokwe na-aga n'ihu ọ dị ọkwa fecha fecha na nkwado ị na-enye nkwe Amokwe TV anyị na-achị gị daalụ. anyị wee na-ekene mmadụ dịka Chief Hyacinth Eze Chitelu Mmanụ 1 anyị na-ekene gị na mbọ niile ị na-agba o mekele birthday ụbọchị Eze Chitelu Mmanụ achịkwa gị happy birthday anyị na-ekene gị na-asị gị ga-ahụ ahụ ọzọ n'elu ahụ ọzọ n'elu ahụ ọzọ ị ga na-eje eje na-abata na ahụ isi ike ise. Onye ọzọ anyị na-ekene bụ Igwe Ọya nọ online Igwe Obinna Ọyọshi Sadam okene m ọchị m nna m deme dị anya Igwe Ọya ekene gị ọ na-ekene nkweghị anyị ekene gị une mmadụ mana anyị ahụhụkweghị na ihe nwa gbara agba mana ahụ m ebe ị na-eyi ekene gị na-acha anyị medobe isi anyị na-ekene nkweghị na Krismas ịgba alụm ndị ka Abuja dị ekene gị une mmadụ Abuja dị mma anyị na-ekene gị deme. Onye ọzọ anyị ji nkwa akwụkwọ ya bụ nnukwu nwoke bụ Ejimọfọ Chidebere Kasmia bụ CEO Cosmo Logistics. Cosmo Logistics nọ na China China ka isi aga anyị na-ekene gị na-asị gị daalụ o zitere ozi anyị kenerie ndị na-patronize Cosmo Logistics ọ bụrụ na ịchọkwa ka ngwa ahịa gị jee anywhere to the world gbaa mbọ hụ na iri iche ndị Cosmo Logistics ha nwere ọfịs na Lagos ebe ha wee na China sharp ọkwa sweet delivery iwee ike ịchọ iweji ihe na China by 6 mgbede ijekwe ndị Cosmo Logistics before 6 na-ehu ozugbo anyị na-achịa oye Ugbudo na Obelago ebe onye Eziagụ local gọọmenti mana ọ laikiri ihe Amokwe TV na-eme anyị na-achịa deme. anyị wee na-ekenekwe nnukwu mmadụ Chief Alex Oya Ọkụta Oyebe nnukwu mmadụ anyị na-ekene gị na-achị happy new year aha ọnwa dị ka agaziri unu ọ bụ na mbata unu niile ga-abụ serele werere. Obinna Igwe Ọya ashịrị anyị don't worry na by God's grace this year ga-adị mma ka yela aka share wekwa vidiyo ka ndị ọzọ hụ ya ya bụ ihe ekpere anyị aha ọnwa dị ka aka ahụ gara aga mma eziokwu deme. Onye ọzọ anyị na-ekenekwe bụkwa nnukwu mmadụ bụ Mr. Chukwudi Ọnya bụ Zion mere birthday ụbọchị n'ballroom o kwuru ekwu anyị riri anyị ghere anyị tụsala ọ bụghị anyị chịrị na onye ọbụla na-emekwa ihe ọma ka ọha na eze dị happy na ihe ọma ga na-abịakwute ya so Zion achịghị jide ka iji okwego ụmụ Amokwe na ndị ọzọ ndị be anyị yegwuola aka kpọfụkwa obodo oyibo ọ dịghị izi and ihe Amokwe na-adịghị mma onwe ebe ọbụla ị hụkwara mba Amokwe TV na ama ashịm dị amụtọ nọkala ana ma mụ na-eke ihe nwa dịka o juru m obi ahụ ashịm ka ngwa ya na ọ na-enye m joy ka isi anabata m ha wee na-achị gị deme jidekwe ka iji achịkwa na ọ ga na-abalị gị ebe ọbụla ị nọ deme. anyị wee na-ekene mmadụ dịka Chief Justice Ude oke mmadụ Justice Ude US isi abịa onye ụmụọyalị na ọjị Amokwe Justice deme anyị na-ekene gị ndị ka US dị abakwala gị. Onye ọzọ anyị na-ekene nkwe bụ Mr. Abraham Agụ ọ nọ nkwa US anyị gị daalụ maka ka isi esoyela anyị na Amokwe TV ka isi asọpọtụ ya Amokwe TV na-eme anyị wee na-achị gị deme ka isi na-akwadokwa anyị ka ndị mmadụ ga na-echi akwadokwa ka ihe na-eme ga na-agakwa n'ihu anyị na-egwu isi gị the best ya baala gị onye mmadụ. anyị wee na-ekene mmadụ dịka Dr. Chidi Ude Dr. Chidi anyị na-ekene gị Dr. Chidi Ude anyị na-ahụ ọ batara ADF 26 December wee nye 1 million ozugbo Doc
anyị sị gị jidekwe ka iji ọ nnukwu nwoke ka ị bụ ihe Amokwe na-adịghị mma ịchịkwana ị na-esoela anyị na Amokwe TV na ịlakịrị ihe anyị na-eme mụ na gị kpalada dị ikeneche m anyị na-achị gị deme anyị na-ayọ nkwa gị na-achị gị na-akwadokwe Amokwe TV ka ọ na-aga n'ihu makwa nkwado ị ga na-enye anyị ka anyị na-aga mụra mmụọ na-aga mmụọ viral kwadowe anyị US bụ ịnọ ebe ahụ ị nọkwa ọ ga na-abalị gị ihe ọma ka ị ga na-akpọ ihu anyị na-achị ana Amokwe ekweghị Chukwudi ekweghị ihe eje n'udo natakwa n'udo aka gị a na-eru ụlọ ka o si eru ụlọ anyị na-achị gị deme onye ọzọ anyị na-ekenekwe anyị na-achị happy yes Injinia Chinedu Eze anyị na-ekene gị maka nkwado gị na ka ị esoyela Amokwe TV ị na-esoyela anyị ịfụ ha n'ebe Amokwe TV aka ha na-akpọ m gbata soyela anyị na-akwado anyị sịrị na nkwado niile i nyere anyị n'ahụ gara aga na anyị hụrụ ya na-asị gị na ọ ga-agaziri gị ahụ nwa dịka akala anyị mma onye ọzọ anyị na-ekenekwe bụ pastọ architect Chusi Eze Oye Ndube Eze Woyeka Pastor Chusi Eze, I share many more blessings to you. Amen. We wish you all the best. Amen. And we'll continue to pray that more good things will continue to follow you. Amen. In Jesus' name. Amen. Anyị ọzọ anyị na-ekene bụkwa Ogbuefi Ike Okafor. Ogbuefi odogwu na London. Ogbuefi akwa anyị na-ekene gị ọlụgwo bus stop n'ụzọ Enugu ọ ụzọ Enugu gun. Ọlụ bus stop ebe a omego many things ịkwado ihe Amokwe TV na-eme n'ihe mgbe ọ kpọkara ya ọrụ Amokwe TV anyị bịa Amokwe TV aka elu oke nwa ọsha anyị na anyị bịawa na onwe ihe na-eme na afọ ya Ogbuefi Ike Okafor ọkwa mụ na ihu na Disemba anyị shigị deme anyị ka na-ayọkwa gị na-ayọkwa Amokwe TV nkwado ka anyị na-agakwa n'ihu mmụọ amụọ wee na-progress ya baala gị ebe ọ bụla ị nọ n'ihe ahụ ị chọkwara jewe obodo oyibo na ọ ga-abala gị deme chetakwa na Oge Ekene Ndị Ọma nke anyị na-abịala gị ụbọchị Wednesday ọbụla ejekwa n'ebe ọbụla dịka anyị si wee na-ekwu na mbụ Oge Ekene Ndị Ọma bụ oge anyị ji ekene ọtụtụ ndị mmadụ na-akọwachala ndị mmadụ ka ihe si wee mee ewekwa onye ị chọrọ ka ekenele gị ọ bụrụ nke ozi ike ọzọ na-abịa gbaa mbọ zitere anyị ozi ị ga-ahụ ekwentị na-aga na ihe onyonyo a idekwa ihe ị chọrọ ka anyị meele senduela anyị zitere ya bụ ozi anyị bịakwa n'izu ụka ọzọ anyị akọwapụtala ụwa ozi zitela onye ọzọ zitekwara anyị ozi bụ Blessed Betus Electronics Enterprises unu mana Blessed Betus Electronics bụ nọmba 1 na Port Harcourt bụ ihe ọ nọ mana ihe ọ na-ere bụ quality ahụ mbọchị nwanne bụ m na-complain na TV ya gụrụ abụọ n'ugwo ọ da-adị mma mmadụ ịtụhu ego na ya na-ego ihe dị cheap nke Betus bụ na o were quality ọ beghekwa ego so o were ya n'ụzọ na-ebo so owo ka ịchọkwa electronics bụ ịgba isi na iji hụ na nke Betus ịchọ ịrụchakwa ụlọ ọhụrụ ịchọ supply onye gị food discount maka importable ọ bụ andị oyi ụmụ agaba ya ebe a ka anyị na-atinyele na ndị nke anyị maka unu na-akwadokwe ọ na-akwado nkwa Amokwe TV na-eweta nkwa ego o ji eme advert ọ na-eme anyị na-achụ unu deme maka ịdị na-akwadoro Amokwe TV okwe mmemme ọ bụla ya na-akwadowe ịchọ video coverage ma drone ma live streaming ma owuwe ọrụ ọbụla ị chọrọ ịrụ ma photobook ma ya niile anyị na-eme and live streaming anyị na-agazi na Facebook na YouTube so ihe anyị na-agwa gị bụ na-akwado Amokwe TV na-agba anyị ọrụ na-agwa onye ọzọ maka Amokwe TV okwe echi gị na ya were mmemme shi adị anyị kpọkwakwa Amokwe TV ọ ka anyị ga na-echi eweta ego akwado ihe anyị na-eme na-aga n'ihu ọkarịka aka nwa anyị si eme ọ na-atrend kwa ka ibe ya maka na ọ bụghị nke ohuo ya ọ ihe anyị niile anyị na-achụ unu deme maka isoro anyị God bless all of you and we wish you all the best. And we say may God continue to bless you. Amen. Try to make sure you click the notification button so that anytime we go live you get the notification we are live. And make sure you follow and like Amokwe TV and share. Thank you for joining us. This is still your person Onya Hilary Chukwuebuka unu nwoke na wada Ebere Osmond anyị na-ekene unu na-achụ unu a ga-abịakwa izu ụka ọzọ na-abịa abịa daalụ.